I want potatoes. Achọrọ m potato. You will come to Haria. Ajụjụ gị wee bụrụ shift for me. Kpumie ka m tufuo. Shift for me. Kpumiere m. O wetere ya. Aya, nke abụọ. The driver is on a high speed. Onye ụgbọala na-agbasi ike. Onye na-anya ụgbọala na-agbasi ike. He's driving fast ka ị na-ekwu. He's on a high speed. Onye na-anya ụgbọala na-agbasi Ị daala ya. Are you sure of what you're saying? Oh man, this kind of person they ask for third round. 70 years old man. Jesus, skip now. Shift for me. Hi. What time knows? Eh? Nozie ka nọrọ. Nwere naanị tintimi iri maka ajụjụ ọbụla. Ị dị njikere? Dị m njikere. Ngwa, tụgharịa. Ajụjụ gị wee bụrụ close the window. Mechie ụzọ mpi ahụ. Mechie ụzọ mpi ahụ. O wetere ya. I wish you were here with me tonight. Wetin dis one papa dey talk for here? I wish you were here with me tonight. Mụ na ị gakwara ịnọ tata ahụ. N'abalị. Hey, chere. Na nke a fịara Oge gị na-agakwa. my time is up. Onye si oge ya agaala. Nwanye na-ego. Ajụjụ gị bụ the driver is on a high speed. The driver. Is on a high speed. Onye na-anya moto na-agbashi ụgbọ ya ike. Ụgbọala. Anyị ga-akagbu ajụjụ a pịa maka ọzọ. Ajụjụ ọzọ bụ bụrụ are you sure of what you're saying? Ị ma ihe ị na-ekwu? O nwere nke ahụ dịka Ị ma ihe ị na-ekwu? makwa ihe ị na-ekwu. Anyị ga-enye gị ya. Ngwa, ajụjụ nke abụọ. Shift for me. Charụ m. Ọ bụrụ make way for me. Shift for me. Kpumiere m. Kpumiere m, ị wetere ya. Ị wetere nke a, ị gbanere nke ọma. Okay, ị ga-achọ ịga n'ihu ka ị ga-eji ego nke anụ a wee nawa. M ga-eji ka wee nawa. I want potatoes. Achọrọ m potato. Potato n'Igbo. Agwa m ya. Potato bụ nduku. Oya. Nduku. Daalụ onna. Nke mbụ. Ya ọ zabugo nke anyị ịchọ ime kịta. I wish you were here with me tonight. Gị na-agakwa?
Ị nwekwara ike ịchọ ajụjụ ọzọ o. I can chat with us. I wish. Every wish na Igbo. Go and ask your grandfather. Close the window. Mechie the window. Mechie ụzọ. Ka Mechie ụzọ bụ close the door. the window. Oge gị agaala. Jesus Christ. Hey. Are you sure of what you're saying? Adam sure. Oh, Gbaa mbọ ka ị na-esonyere anyị n'ihe onyonyo nke ọbụla anyị na-ewetara gị nke sitere n'aka Igbo Class wee na-abịara gị.